Uja, Nka. Give me. If you attempted crying, Nija na got here much make him like. Ngwa. Move. Onye hapagaka. Mike hapagaka. Let him get hapagaka. Give me asle mi wo. Don't annoy me. Makimega me annoy. You get like him. She's go wo. Hebi se get buru. He ga buru ta. Nga. Move. Itodiga. Why you get that Itodiga? You want kind? Move. Ebo lo to mo na ga bo. Ngo wo lo wo ta. Iga ya. Iga ngwa. Kasike. Bro ti buje ebe niile. Wo di ho were mma. Engo kind. Nga. Kifimo. Timo. Ebo agba n'okutu. Agba. Ebo agba n'okutu. Timo. Kifimo. Ina base ebo ka na maje. Ina chaja. An ma chaja. Mwadi hem chifro. Ebo agba n'okutu. Iyo nwa gwan. Awu ya. Kire bi bo nwa gwan shoot future kana ki oyin na ki gbepo. Timo. Iwe nam nobi. Annoyance not under my heart. I am not smiling. Yeah, we will be your man. I'm all here. I'm about to one mine. Come when what I came to school, Gabana in Garam school. Yeah, no, Gahata about Abali. Abali, one my people. Yagaguso Nuso. Umokane, Bugo, Yebude break, Yebula, don't Yebude break, Yebula. Umoleko Jingamu, one more mama. Now, Bedudi. Ogamum, Namutari, Logamunga, Elo Logamu, dear. Every day, what I came to school, Abali. Ya po, Gana Bakuna. Or Emma. Mwake mwati fimo worldwide, tram mo. Njobra mo me obre bagana. Ene guzo hogana road. Abali nwata kare apo. Ya ga kunu na road. Hey boy, osini eje enyi onwe aka. Mo abali am a hard working man. How mo hard working man na me enyi go school. Mo mai ga na agba akuna. Ori mma. Ari onye ke brule na abala. Wade so nwa nwune mmoka. Buriye. Nwa nwune mmoka buru nwune. Ya kusiri ya n'ụzọ mee feto ya kana roundabout ngwa ha buri ya dịka highlight nwatakịrị agara ole saasịa ya n'elu bed ka odoru nwanne ya gwabịara bịa kwuo ka ya nọ mmiri okwu esi ya olu ga-adana ka olu asụsụ ebe ka anyị ya gwazie onye mụrụ ya na nwatakịrị etie ihe o jiri nwoke asọle bikọs ọ hụ na ọtọ nwanne ya ọwatụ emege gbachie nkịtị ọgba na datụrụ ahụ onye ka ime ya bụrụ lewe nwanne erie nwanne ihe a na-agaghị gasa nọ skuul school na agba akwụna ọrị mma onye m jiri sọba enwere enyi m nwoke Chinedu Christian CN Chinedu Christian N onye ụmụ ọkpa agbaje Chinedu esi amọ kwa na Chinedu dị nwa gbụrụgbụrụ dị oji nwa okorobịa ọma ọlụbedu nwaanyị taa ka o megebe ọha mee ihe niile nọ n'Eshia ka agbakọ nga ya taa onye agbaje ndị anyị na ha wụ neighboring town village ele ahịa Christian Chinedu C onye agbaje dị oji Christian na abaje na azụla anyị nga side ebe ke ele ahịa side Christian abaje na onye awuka CC Global CC Prime Global Limited I am the CEO of CC Global Prime here na Limited lokware ọ bụ ya bo lokutu ka ọgba amanu fuma yeah, ina ga birthday ya. Ta wo ta ko mege. What a fresh for in that case me so go weje. Agole. The birthday. Bo onye. Chinedu. Ele bi gaje before kwa burial. The one ye bi gaje. Owo de ball akukuro m ge revise so. Ingwakure direction. Give back pem. Give back pem ko ge here not. Give back pem gi here not. But can to go gi. Ina ga birthday e hu ko pe hu ofre hu ngaje. Ige ju we ga birthday. Onu nwa gi wa ke ga rap. O te se me ya. Ihe onye nwere ka o je emoji. Ihe onye nwere ka o je emoji hem je rap she yezuru ha nwere ike mkpụrụ ego gbagara ụmụ krobịa ahụ ya. Onye ọbụla ndị niile eriri ebe nkiri. Ha niile ahụ zo ya ha gide kwa atụpụrụ m ọnụ. Onye m je rap ya ka ọ bụrụ ha by surprise. M ha ga ha ala ya n'aka Asia money. Mgbe ọ na-arap asịrị ya ma alaruole ya atọ ya n'aka ya kwụọ m ụgwọ ya. Chifimo. Imokuna nwa ga ezigbo ahịa, ezigbo market. Ahịa ya atọ ezigbo market. Ele oto si wure ezigbo market. Enwe nwa bụ n'ukwu. Gịnị ka ọ bụ n'ukwu? Enwe nwa bụ n'ọba. Ọ na ihe
bunga wa She is a market. Yeah, okay nganga. Okay nganga ya putan. Na ga kpachi nwaso. Mike Imo kpachi nwaso. enweshi mike kama nga kpachi azụ mkpachi ga-azụ na ndụ. Mkpachi ga-azụ na ndụ. Esia ka ọgba. Egbo ọbọnụ n'ụkụtụ. Ka ọgba. Egbo ọbọnụ n'ụkụtụ. Ya gbaa n'abalị. Kpachi nwaso. Enweshi mike. Imo. Esia gift m wetara Asia money. Kpachi nwaso. Christian si Chinedu onye megebe today onye ụmụ ọkpụ agbaje nwanne divine touch ọkwa nwanne ha nwoke ụdị ihe ndị a na-arị ha mma a laikụrụ ha ndị otu ukwu lekwe ya aga m ebuga gwa ya gekpe ya ka maka ime ọgbazụ mazụ ele ihe na-eme imo ele ihe na-eme imega nwa m gịnị kpachi azụ imega nwa azụ imo kpachi azụ imo ịdịga ihe ọtụtụ kpachi azụ imo ịdọ nwa m ihe imo kpachi azụ ịdọ nwa m ihe kpachi azụ ịdọ nwa m ihe adọ ụlọ ọnwụrụ m abụ nwa Timo gbala ya dị Timo ọ gala ati ya dọ ele ihe na-adọ nwa m na gbala ya dị imo ele ihe na-adọ nwa ọ na-asị gị na-adọ adọ ụlọ gbala ya dị ị ga-adegara m nwa n'afọ ọzọ gbala ya dị gbala ya ụlọ Timo dọpụ Timo dọpụ gịnị onye sị gị bụ he egbula ha n'ụdọ onye sị gị bụ he Timo sị gị bụ he adaba gịnị gị na-emebi gị na-ezuzugharị property m chọrọ ibugara Asia money atọ ha ụlọ gị na-ezuzu imo gbala ya ụlọ Timo tifu imo onye sị gị tọhe ngwugwu m kechiri na mmadụ ka ị tọhere ngwugwu a ga-ata atọrị mma imughe emughe anya ụlọ eme ụlọ gịnị eme gịnị esikiri ya ahụ wetị na-atụwa ime anwụọla m ihe gara aga na skuul ụlọ ụlọ nwoke gị dị gị ọchịchị na anọ n'ụkụtụ egbule nkịta egbe ọgbọnụ n'ụkụtụ egbe ọgbọnụ n'ụkụtụ nga na-ebe ya eme nga na-ebe ya eme ndị ka mara m ile abedị nga na-ebe ya eme imo nga na-ebe ya eme imo hapụ ya nga na-ebe ya eme ịmara na ịmam ọfụma ịmara na ịmam ọfụma imo Timo mmike imere ihe ịmara na ịmam ọfụma Asia money ịmara na ịmam ọfụma Asia money nga na-ebe ya eme imo Asia money ọwụ te ka isi bịa be ndị ego ekpere ọma m rapụrụla gị Timo ekwensị kpọrọ ọkụ ya bịa rapụ asịa ya for that matter happy birthday my brother happy birthday oh we wish you long life and into prosperity ihe ọtọ ụlọ ọwụtụkwa a ma ebuga ya na butere ma ebutere gị ya na rap m butere gị unwrapped ị ga-ebu ịhụrụ ibu na mbụ ị ga-eburiri ya happy birthday to you happy birthday to you happy birthday Asia money happy birthday to you peace God bless you too long life and prosperity you will live long your children will make you proud as you have made your parents proud your children will make you proud. You will live long to enjoy the good amenities of life. This is just the beginning of your celebration. You celebrate this year, you will celebrate next year. And you will continue to celebrate in Jesus' name. You are unstoppable. This is just the beginning of your breakthrough. God has given you life. And you will enjoy life in fullness. In Jesus' name. Thank you. We love you, my brother. Once again, we love you. Happy birthday. And once again, Ebo Abano no Koto. Happy birthday. I am free. Ebo Abano no Koto. I am free. I know you are free. Happy birthday. You are free. Happy birthday. Happy birthday. Free of charge. Sinaka gabịara m aha mbụ Chinenye aha m abụghị ekwensu na-enye onyinye niile sinaka Imo nwanne m onye na-ero gị iro ọnwụ ugbo ya onye na-ero gị iro eri megide ya Hello. Ozo na ngwa Chineke akpọ n'ọkụ.
Ele ko ji me ji aha ma go ri ndo mo fo ni on. Era pa donye ka ye le go mu ne go ara no ngom. Ara no ngom ne ko nye ke. So one